tupu ekewapụta Naijiria, tupu etinye Naijiria na maapụ mba ụwa, enwere ndị mmadụ, enwere omenala, enwere asụsụ Igbo. Mana tata ọtụtụ n'ime anyị na-asụ Igbo mana ha amaghị etu o si malite. Anyị na-anụ asụsụ Igbo mana anyị amaghị ihe mere eji dee ya etu esi dee ya tata. N'ime vidiyo a, anyị ga-achọpụta mgbọrọgwụ asụsụ Igbo. Tupu amalite debe asụsụ Igbo, ndị Igbo ji ọnụ kwurịta okwu, akụkọ ifo, ilu, abụ na akụkọ ndị nna nna. Ihe a bụ ụzọ esi chekwaba ihe ọmụma. Asụsụ Igbo bụ asụsụ eji ebi ndụ, ọ bụghị naanị okwu kama ọ bụ omenala na amamihe. N'oge ahụ, enwere ọtụtụ olu ndị dịka Nsukka, Owerri, Onitsha, Ngwa wee dịrị gabazịa. Ma mgbe ndị missionary bịara na 19th century, ha bidoro ide asụsụ Igbo iji sụgharịa Baịbụl. Olu ndị dị iche iche butere oke nsogbu n'ihi na ndị missionary amaghị ma ọha jiri olu Owerri maọbụ olu Onitsha maọbụ olu Nsukka maọbụ olu Ngwa wee dee asụsụ Igbo. Ebe a ka a gbalịrị ime ka asụsụ Igbo bụrụ otu. Mgbe e mesịrị, ndị ọkammụta na ndị nkụzi bidoro ịrụkọta ọrụ ọnụ wee wepụta ihe a na-akpọ Igbo Izugbe. Igbo Izugbe abụghị iwepụ olu ndị ọzọ kama ọ bụ ijikọta ha ọnụ ka e nwee otu usoro eji akụzi ya n'ụlọ akwụkwọ. Tata, a na-eji Igbo Izugbe eme ihe n'akwụkwọ, na redio, na telivishọn, ya nakwa n'ụlọ akwụkwọ. Asụsụ Igbo nwere ọtụtụ ihe na-echere ya aka mgba. Ụfọdụ ndị nne na nna anaghị akụziziri ụmụ ha ka esi asụ asụsụ Igbo. Ụfọdụ ndị nọ na mba ofesi na-aghọta Igbo mana ha enweghị ike ịsụ ya. Ajụjụ mbụ, onye ga-echekwa asụsụ Igbo na ọ bụ na ya echekwaghị ya? Do you think standard Igbo should remain unified or dialects operate independently? Share your thoughts in comment section. Language is the soul of a people. When a language dies, a part of a people dies. Don't forget to subscribe, comment, share and like. Please, let's preserve our language.